ọbụla ada ọbara ma anyị na-agwa ahụ dị nnukwu igwe ọnwanye akwụsịrị ebe ị na-eji okwu ibe gọvanọ Anambra Steeti na mmadụ okwugo maka ụzọ a na-arụ n'elu ebe ebe ọnọ na ụlọ ikpokpo ọrụ anyị n'okpuru bido ka ọrụ aka na nke ebe dịka nke ọmụ mmadụ ụlọ ụzọ a na pụrụ eji ọmanya a na-arụ ọrụ point on both sides ọ bụ ọbụ mma achọrọ iji ọpụtụta ka anyị kere ndị anyị ndị ọrụ uche fes ba na-ewere ọza ọrụ mma na adị ịba mma ile iwu na kuza bụ ma bụ mgbe ọ bụla gbara aka fere n'udo ọ bụ eji na-akụ fes ndị mmadụ biko onye obi iwe na-adị anyị mana na were isi ụzọ a ihe a chọrọ ime ego oge ndị bi na akwụkwọ ụzọ ahụ ojikwa ọzọ na-ekwu uru iwepụ maka general hospital ebe ukwu a na-ekwu maka within the next 2 months a ga-ebido ọrụ na general hospital
represent, which is Ichikoka, Loja to the Kofia, Federal Consensus. They voted to me immensely to go and represent my people. And I went there for selfless service. And I believe all these years I worked unknowingly to me, my community was watching me. So I'm so grateful to Almighty God for this honor. And I believe that what they just showed me or what they're telling me is to go and work and make sure I deliver and work for my people. So what do you have for you? I always say before now, even before today, that he's a digital king. I know what he is, somebody that is a unifier, somebody that unites all ramifications everywhere, every corner, everybody, and he unifies all of us, preaching the message of peace and this is something. So I wish him a long life, and I know that Almighty God will continue to bless him and give him a life for us, because he's doing well as our day. All the